Gede ndị a na Amala na shikitiri abịa na banye. Ndị Amala na shikitiri ha na ha na-eme ishim gede. Ndị aka ndị na-abịa nso gị na na-eme ishim. Na Amala Orba bụ na Amala na bush. Umundu bụ na Amala na bush. Ezulo bụ Ezulo Egazi na Amala na behesh. Inyi na Amala na atọrịrị ọ the same ọhọ nana. No be ọkụkọ dara okwu. Isi ọkụ ọkụkọ ji ada n'okwu bụ na onye shiri oru ndị Inyi ma etobe ọhọ that Egazi. Be for Amala ga-abụ etoko no han for mbọ onye shi nọrọ ya na data Amala America amozu ifama gbaliri moja nata ọhọ ndị be gbaliri moja nata ọhọ onye shi hen be ndị Inyi ye gboro ọkụkọ iri atọ ọhụ ga-eweji onye ka ya meghe ka ọkụkọ sebrie bụ mmere ka ọkụkọ enye abịa ka ọkụkọ ga-ezu ege ime ihe ndị ọdụ pọsa na eke ọkụkọ na mee aka ọkụkọ lako na onye mfujoko ji ekpo ara mee ka ọkụkọ ezu ege ezu dị mba aja gwa ma afọ ọbụgọdụ ọsa atabiri pọsa na ọha na afọ ndị bọrịa bọsa na ga egote ezue ihe dara okwu ha ga-adị ga-atọ ịta n'ọhụ ha ladara ezikọba bie na n'ebe mfu na tribal war bịara da ya ba ya mba na mba da mfu obi ike keteke na ya na-ekpọtọba ọbịa ofe eseye ugbolo ofe eseye idoma na ugbolo ha gbata ha lekmasọ bụọ na ma ha egbukpo ndị Amala so okete ga-eji emege ma ya mfu be ede be nwere ma hiru ha nwere ezugbo be gbaliri jekwude ihe eji eme omenala ya bụ mgbe oke ngwu na-efuru a na-egbu ma ọ bụrụ mmadụ nwụrụ eji akwa ha nọrọ ya ebido ndị mfube ji aba mbụba ya ndị kpara ike ji aba mbụba ya n'ụgbọ dagade onye mfuji ụka ya mfuga na-abịa ka ọha gị isi ole ha ji ekpelete o nwere onye ekpọta egburu bee na oke ngwu mgbe nwa m nọrọ ya abama mbụba ya so na nfube ọbịa n'ife ya na ọchụkwa na ibebo ọgwụ ovu achụsa manda Amala ha gbalari o mete ba Amala si na ihe mere na ebe ọ bụ ha fọ na ezugbo ezu n'ọnya ya na ya bụ ha ji bụrụ megburu omenala be ha mere omenala mekpo ha ji fere ndị mmadụ efujere mgbe je dị saịdị idoma na ya ndọnụ fesi ndị ugbolo onye ofu fesi ndị ugbolo abụghị mmadụ na ọ bụ ihe mfu ha fere data ancestors nke ha fere ikike nwere then adaka mitobo belege n'ege ka anyị ga-evuga egbe ma ha ejigo ma ha ejigo na bete ebe iweta egbe gbakpa na chukọ gị nọ nata gị gbọta gbabọn owojugbo mebete ba sị na Amala abemakwago mmadụ na alụlụ ha ya nọ abụ ndọma ya mee mfe na ya ndị ugbolo na-asị Amala bụ Amala ama ya mgbe bụ history shitere n'obu ike lukọ na Amala ọgụ n'ọchị ahụ igbe egbe n'ịgbagute gị adaka ma daka chụja gị na ọ narị gị egbe ọtagba bọọlụ ochigbo oge besi ka Amala na-abụ ụka n'ụba Amala ama ya mgbe olokwu nfushi ya bịa. Hi, you see again the match and Craft the Queen of African Culture. Today I am live in Amala Egazi Ugwueke. Yes, I am live here to tell their great history, how they migrated, their rich culture, and what makes them very unique. Whenever you hear, I am from Amala, yes, there's this particular thing that comes to that person's sense of reasoning that yes, this person is coming from a great kingdom. So I'm here to find out their great history, how they migrated, where they settled, and the other community that they have link with, that are related with. So guys, follow me as I will take you on this journey to tell their great history, their rich culture. When you come to Igbo Nsuka, Igbo Bani, they are the first community, they are the first Asian kingdom that starts cultural festival, cultural tradition. It has to do with tradition before other people lead. We'll be finding out this and more. So guys,
follow me as I will take in on this. I've told you before that when we talk of history, culture, count me in, because I will be giving you all and all that I have to know. If you're not following my page, you're missing. But when you say you're from here and you don't know your history, don't count yourself as a living. So guys, let's go there. Igwe, ndị mụrụ mekele m no ndị arụ anyị sugburu no ne anyị mụtara anyị kpọlitere nke ejiji ama anyị. So ya eji ma mbụ di ma arts and craft. Mgbe m ji nọ n'ụbụ nta bụ ihe gbasara Amala Egazi bụ n'Ugwueke. N'isi ni bụ onye Amala. Isi ni bụ onye Amala me anụla ego Amala Egazi bụ n'Ugwueke lọ dịga isi ọba bụ onye chi bi na-ekwe n'ụma na ọ bụ onye Amala na-ekwu. Dem dị n'ọnụ bụ nta bụ gbasara Amala. Ga Amala si ji bido. Mgbe m ejiri mara Amala, inifọ bụ onye na-esi na-abụ onye Amala anya na be ji mari. Na-abụ m ji n'ọnụ bụ nta. Igwe. Okay, women na Amala Egazi. Okay, thank you, sis. Igwe. Ama m no ndị nọ mbe le mark. Ma ndị ọzọ le ma m no mana ni akọwa na anyị ihe ji mark nọ n'ubugu ba anyị nta. Thank you, sir. Site n'ike nke Chukwu na mbụ unu nọ nta na bụ Umenachi Amala Egazi, Ancient Kingdom. Me ndị lele na-afụ nọ mbe na ndị Umenachi Amala. And ejiji ama m bụ His Royal Highness Igwe Akọ Raymond Emenike Chinyere Ugo nke izizi na Umenachi Amala Ancient Kingdom. Ya bụ ejiji ama m, ya bụ ha. Iko amana yeji maragsa. Ekleno. Ambo Barrister Jude Eze. Ono mu amwa Amala Umenachi Amala. Ma chimbu weze adefnamba. Abeji amo. Ekleno. Ono Umenachi. Okay, ono Umenachi. Thank you, sir. Okay, ko amana yeji. Ono Prince Dr. Emeka Osai. I'm one the immediate past Igwe of Umenachi Amala Egazi. Hello. I'm the President General of Umenachi Amala Egazi. Thank you. Na iko manage maragsa. Okay, yajiri ya mambo traditional doctor Olorenyi Nkembo na Umenachi Amala Egazi. Traditional doctor. Olorenyi Nkembo na Umenachi Amala Egazi. Olorenyi ma proud m n'ọnụ. Ezigbo ha mbụ Peter Mechi. Ọjọọ bụ ha n'ịgara m na-agara m bụ Peter Mechi. N'ọba ha uchichi bụ Olorenyi. Na gube ji marag na. Well, eji maram bụ Otenkwụ Atagbari 1 Umenachi Amala Agudonu Ugwueke hara onwe. Na mi ko mana yeji marag. Eji maram bụ Ichie Kingsley Mama. The Palace Secretary. Thank you, sir. Ona gube ji marag. I am Ichie Christian Ifeanyi Wakwe. Ichie nwata kwachaka one Umenachi Kingdom. Kwachaka usoro ga. Yes. Thank you, sir. Na gube ji marag. Eji maram bụ Ichie Dr. Edwin Akọ ikpe mara eziokwu one of Umenachi Kingdom. Ikpe mara eziokwu One of Umenachi Kingdom. N'aka azụ dị ya. Na gube ji marag. Mụ bụ Emmanuel Chidozie Ojobo Ichie Akonye wetara. Ewosori. Ebe ya wotere wosori. Na gube ji marag. Okay, bụ Innocent Eze. Agụcha nwoke nchi agụcha nwoke Ogbuefi na Umenachi Kingdom. Agụcha nwoke n'ihe ọdịnala n'okwu ada. Agụcha nwoke n'ihe ọdịnala n'okwu ada.
Okay, ihe ji mara m Mr. Paul Ogbonna. Ihe ji mara m na mbe na Ichie Paul Ogbonna, ma ihe agaghị m nke m na Ichie bụ okwu baa n'ego ogbenye wara ọsọ. Okwu baa n'ego ogbenye wara ọsọ. A na-abụ akpara nkata n'ogbenye tupu ga na-akpata ego mana okwu baa n'ego n'ọwa. Ọtụ ma ya isi mama m. Okay, I'm Ichie Ogozi Ekweme. Onye dị mma n'azụ nke mbụ na-acha amala. Onye dị mma n'azụ. Onye dị mma n'azụ na gbala katara ni. Okay, I'm Ichie Itodo Innocent. Ichie Itodo Innocent. Eji mara na-acha amala bụ agụpụ nwoke ihe ọdịnala. Ọ ga-ekwe m. Okay, I'm Ichie Odo Douglas Emeka. Oma Binike, one of Enachi Kingdom. I'm Ambrose Okafor. Eji maram Ichie Mide Mwiru. What has no enemy. Yes. Thank you. Thank you, sir. Mungawo Ichie Prince Alex Ezugu, the scion of the first Igwe of Amala Kingdom. So I'm the treasurer, financial secretary of this cabinet. He's one of the first Igwe of Amala Kingdom. Amala Li. Yes. Eji mara m Mama Festus Okechukwu. Ichie Mama Festus Okechukwu. Eji mara m Bayere Chochocho Enyashi. Bayere Jojojo. Bayere Chochocho Enyashi. Enyashi. Eji mara m bụ Ichie Omame James Chinemeze, one of Enachi Kingdom. Anyị gọma na ọjị eze chitoka abịama chukwu abineli babada a na-apụ n'ala ala Amala Egazi n'ọgụ ọjị ala Enachi n'ọgụ ọjị anyị bụ mụga agbakọrọ n'ọtụtụ na ma anyị yọmanụgị n'imere ma anyị dọndụ n'ala ndị dọndụ ma anyị yọmanụgị n'imere anyị ga-abụ na-eji ozi n'ala Amala Egazi eji olu n'ala Enachi Amala mgbe anyị na-arịọ ọgụ ga-eche abọgụ ma anyị bụla adala ajịja n'ụzọ abụla ụzọ ọ njọkwụ n'ifu na anyị apụrụ n'azụ njọkwụrụ n'azụ na anyị apụrụ n'ifu ma ebe isiokwu anyị ji agbakọnụ mbe na nta na-abụ ma anyị kapụte nke anyị mara gbasara gị bụ Amala kapụte nke anyị mara gbasara gị bụ Enachi maka na anyị ga-aka gị nke anyị mara ma anyị wetobe maọbụ ụmụ anyị na ha maka ọgụ gonochi ji amụta anyị ma Enachi mụrụ ndị gbara agba ma Amala mụrụ ndị gbara agba ma bụ Amala mụrụ Enachi na anyị kpokọrọ ntana na-eghe Amala kpokọrọ na-eghe Enachi ka na ayọ n'unu gono ojije ma anyị ga-adịkwa isi okpokporo ha na onuba anọnye na anyị na ya akụkọ anyị yokoja akọ na-ekwele ma anyị kọrọ nke ji ebute okwu na ọ bụ nke mfu bụ akamụ ya nke mfu bụ ọkpakpa ya nke mfu bụ ya bụ ihe ejiji amaghị bụ Amala ihe ejiji amaghị bụ Enachi bụ anyị ya ka akọ nta ma ihe anyị na-arị unu onuba anọnye na anyị ma anyị kọọ ya kọma ya ma ụmụ anyị enye mara gị nuchi ya amụta anyị site n'ihe nke Chineke kere igwe kemala site n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Igwe ya m je kwubo na bonus m n'ihe m dọ n'ụbụ maka Amala. Kedu mgbe ya kọọ na gbasara Amala? Amala bụ obodo Ajamet. Amala bụ obodo ọ bụ mbe mmadụ na I'm proud of it because na m bụ onye Amala na m dịcha ka dịcha proud na abụ onye Enachi. Mbe mejele na nwere ihe mụ na dị ekwu abụghị m ghọta betere abịa na ya na-asị gị omenala na ọ bụ Amala avụrụ ụzọ
ndị ọzọ sotere anyị ga-emechi ya ghọta mana by the special grace of God na o nwere ụmụ anyị ebe nọ mbe ya kọwa na anyị ihe gbasara ihe anyị kwesịrị ịma maka amala maka omenachi he nọ mbe by the grace of God na bụ nọ here Ichie Olorenyi na onye anyị mara asị Jochi ata agbadi so by the grace of God na ya akọ na anyị ihe anyị kwesịrị ịnụ gbasara onwe anyị ọ bụ anyị fọkọm anyị wo ada na anyị dị proud obodo anyị wo ada ọ bụ anyị kwuru anyị ga na-ekwusi ike isi m na ha na n'ebe m na-eme ha na-asị gị mba na ọha abụọ na-eme ma bịa the aim and the reason why anyị lele nọ mgbe na ntana so that mọbụla bụla efita asụde gị na gị dị isi bokpo isi mba n'isi ihe dị ọkpakpa because of n'ịma gị maọbụ eziokwu n'isi ihe dị bokpo na nwere ike mgbe nna ya amala nọ na nwere onye ndị amụgburu mgbe ọmụ ga na ma mgbe na chiri ike so n'ọbịa bụ ya bụ akụkọ anyị bịa ma anyị kọmanda ndị anyị akọwata na anyị ofu na-achị na-achị udo n'ọdịnihu na-achị ga m akụkọ kọnụ m na-anọgụ m gboo mmiri n'ọbụ ya kọnụ m emenye mụtara n'ọbụ ogbo mụrụ Egazi ogbo mfu mụrụ Egazi enyi mụma amụzụ ifeama na amala n'aka amala buduga ha enya na a na-aza Ichie Olorenyi Ichie Ọtagbali Ichie Akụnye wetara ya bụ isi amala gbovrie ha na ha amala gedegede bụ amụzụ ifeama amala gedegede bụ amụzụ ma ọ bụ ehe uchichi ediga ehe otutu ta na-asị Ugwueke be ha na-atụrie mgbe ọ latara formally ihe na-efu na mmanụ ala Igbo niile na-eke bụ ihe ọkụ na-achị enya na achị ọkụ ashụ ọkụ na ashụ ada ọkụ so na ihe na-efu bekee dị ọkụ bụ onye kpara ike ochichi mfe ochiri ebidoga na-asị gị onye kpara ike eze Ugwueke na ya mfe mmeri na ogbonfu mụtara inyi alfọ mụtara inyi n'ọdịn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 ọdị
ezulo nke Ugwueke mgbe ọ gbalịrị Amala Egazi amụzụ agbalị na-esete na-aghaghị eje ụzọ ije na-aghaghị eshibe na ya ogbo je eje ụzọ ije bụ ọ gbalịrị gara ịda fọọ n'ịda bụ ọsọ na anyị ga-echikwa mmeri be kara aka ya lachiri mgbe anyị enechu anya ma lara eze jedebe ịtanye ọfigala sita ọfigala na-abụ nwa ogbo na-abịara beg manfa abịa na beg bụ ihe ohi na-efu gị nwere aja arụ ma ọ bụ ọrụ ekara abịara wekamana boyoguni je kpe ụta atara kpologa saga je ide kpere atara na chiri atara na jere boyo mara na afro go the caring na ye jide peta anụmanụ bokpoliri gwa atara fo bali gejokin bolar ichama ya nọrọ mgbe ọ megada atara ya na awagharị akpa anyị atara ga na abawanye afa okpoliri ndị mụtara ọfụ laba ya ata ọja agụsị ya si ya na one nke mụtara ahụ nwa seterin ọsị ahụ gụkpochiri ha azụ ma ọ bawanye anụ ga na-eme nọ ebụta bụ ọ bịara bọsị mgbe ka ya na kajitere ya n'onwe
ọwụta na-agha bụ ego ala ji enwe ezinụlọ bụ bịafutere ata ofigala si ya na ya agaghị ala because data ata na ala Igbo language bụ ọ bụ nọ na n'asụsụ niile data ata na n'asụsụ niile ya bụ na o jefute isi na agaghị ala mee ndị kabinet ata bụ anụrụ ihe ya na ata na-ekwu maka na ọma na-ata na anụ asụsụ be ndị tara ajụ mfu mere ọchị gwodo so ata gịnị ga-abụ nwa gị na-asa amala be ọ sị ha nọ nwere ihe a na-ana aka bọsa gị gaja alaba na gị bụ o mere sa na ọ bụ nwanne echi gọbịa bụ mere ga nwanne echi mgbe o jieri bọsa na ege bụ nwa na nfugo bụ nwa na ya ban uru ka yiri uru n'oge na-ekpugbo anụmanụ mara ga-echi ma yi dị gị nwa ya kpo ata machiri ka dịrị nwa ya wonuga amụzụ saa gị dịrị larị na na gị na-eletepụta ma na-eji eletepụta mmadụ nwa na-amụtarị nwa ụbara gị ihe mee ka ha bụla ekpele na-eche gị okuru ndị ọtụraji ya ndị kabinet ya gbanụfụ behe ya gbara si amala chigburu be amụzụ gbalịji ekele ata kele gbure si a na-aga lakọ bọsa gị nwunye gị kwado mebe gị soro eji gị gbọlatara o ruteze n'ebe nna ya alfa ruteze be nna ya be nna ya ligbure sa ya mege emebulata ya na alege nọrọ negi bụ n'Ugwueke o ya bụ onye kpara ike negi bụ n'Ugwueke negi bụ ezigbo nwa si oke negi o mere bụ n'ego a na-agịdịrị leta n'ego amụta onye gị dọfụrụ ala ego onye edighị nwanne ga-abụgo n'ala ya na ole ego onye enye bụ họm na anyị je ayọ ya bụ mere ya be amala afọ na-aza bọsa na afụ gịnịrị ọ na-ekiga amala ma aja marịte gụọ imegoro ọ gaba amala be ndị ga na-ekig ba na ayịrị jie be he nọkwudere ovijere mmanya he nọkwuburu mgburu mmanya bọsa na ọ bụghị ya na onwe ekiri amala ma amala bụ ihe ọjọọ na ọ bụ ihe sitere nwa gị n'ọnụ ya afụta ba na ekene amala na amara na ọ bụ amụzụ be ha ya o mere sa na ọ zara amala na ọ bụ ihe ọjọọ dewule na ọ bụ ihe ọjọọ ba ya bụrụ nwa gị maọbụ ya ba na ọ bụ nwa gị bịara sị na ya bla be the whole entourage ya bụ ndị kabinet ya chidere so ya nfọ bụ ihe ọchị na ọ bụ ihe ọma bụ ọ bụ o mere bọlata dere lata han fọl ali marwin bo mutar uma debo mute gai mute nachi loko maronye idoma ban fọl ronye idoma bo mutana ngwana bo gmaromi froka so han fọ gri froka gmunu gai gmunu nachi be he ganin esukute onon fu he ni sete onon fu omutar esete mota ya be na chi mfagra no be na chi bo gari onyishi chi nna m ihe mere no ka kọrọ m m ji akọ m na-echete akụkọ m aka ga-akọ dị nega nna m jikọkọrọ m mgbe m na ya nọrọ bụ umezamala pọkọkọnọ m akụkọ ya so n'ezamala mụrụ gari mume na-achị mụma ụmụ ọkpara mụma ụmụ ikpa ụmụ ọkpara bụ ọkpara na ebe ya oke onye ha ọhọ
eje n'ụmụ egari na ọbụ mmekpa bụ ọkpara onye ọnụ ikpa ọhọ na-abịa na-akọnụ ara nke ha na ụmụ ọkpara eze abịa n'ụmụ atamanwụ ọgọdọ na ọbịa abịa na-achị na ọ bụ njikọ ma ebe ọgbọ mụrụ na onye enye na onye ka atama na idoko atama na idoko ekwu bụ na ọ na-ekwu ikwu okwukwu bụ ọ ga-abụ idoko na-ekwu ma ọ hara onye enye nufu ma ọ mụọrịa ya bụ ọ mụtara ọgba na-eshi mụtụ ma ọgwa mụtụ ma ọgate na ọ bụ ha ọmụ bụ ụmụezegwu atama ya ga o ji kọkọrọ m ya abụọ mgbe ya bụ amalachi abụ na mọm ọ bụ onye amala gedegede bred na-achị chiri onye isi amala abụ na adịmaghị n'ala ha gosi kọkọnụ gị mana mgbe ọkọkọnụ gị ama oshiwe ya lata ọ bụ amala na-egazi oke mụrụ amala na ọdịga a na-eji ụzọ ije bụ amala jiri ịgara bụbụrụ n'ịgara fụta isama shini sama latara ebe nna ya egazi na amala abịaghị abịa egazi bụ mụrụ ya na ọ bụ egazi mụrụ ya kpatara na asị ga amala egazi na ọ dịga nwa gị ji jee ụzọ ije jee kpo o bujoru ọlata ọkọbetere mgbe ọ nọ o shiri ya ịda ya bụ ịgara lata na isama budo bukpo latara ebe nna ya egazi ya eweta ihe na amala na ọbụ na-achị wuru egari wuru ifroka wuru gbe mebere mere metabi so mgbe amụtara ụmụ ọkpara mụta data amala mgbe m na-agwa akọnụ gị na ya bụ amụzụ amụta ụmụ ọkpara mụta ụmụ ikpa mụta egari ọmụta mụba sandụna be ọ bịara o ruru mgbe dị ike obu anfọm tagbomere mgbe o vutere ekede vute ji vute ede si na ọ bụ nri atọ be nna ya ata nna ya uhebe ata kpaịrị ya vụrụlarị si na ife ọka na-akọ ọrụ n'ihe ebudebere ndị idoma nwa na-eke ha ga-enwecha na mgbe ọdọ mfu na ọ bụ ekpọtọ bet na ọ bụ oyibo evumere alọ ha bụ idoma ba na-eke ha ndị ọ bụ ndị idoma ndị na-abụdebere idoma nne ha shi doma na ndị idoma emekọta ekpete ha lara eme mfuji eburu n'ebe parị ji panụ ahịa ya chita azụ si na ebe na egari ibu nke na ọ bụ ha na ụgba ike wara anfe na ụgba ike wara n'ụgba ike na aka edeketeke ma ha na-eme ihe ha para ede lara ya aka ọrịa ya chita azụ si na enachi bụ ka na-eji ọfụrụ mbọm ma ihe ya magbukpota ala vụrụ ekedemega ahịa anfe vụrụ ekedevunega ahịa bee larị ga na-akọ so mgbe na-achị lata azarụ n'eke uhene ya ka obu nke ha gbagaba mba na na-achị ga na aṅụ mmanya ha ga na-agụ ihe onwe ha egwu na na-achị erighị mgbomgbo na ekedi yere erire na na-achị erighị mgbomgbo ekedi yere ụmụ na-achị erighị mgbomgbo na ekedi yere erigide so be hanfu onye hanfu be na-achị ga na-abawanye amụta ụmụ ọkpara amụta onye ka ata ma amụta ga-ata agbalikwuru na ọmbụ mmiri na ọgwụ ndị repitere ọmụ onye ka ata ma amụta mụta nwunye onye ihe mfọ mụtara
mụtara ọgate na ọgwa si ya n'ego afọ ha dọja ụmụ ya mụtara dọja ma ya adọmbe na ha ebu nwa anfụ jukwu ya anụ ya mụgharị na anwa mgbe ọgwa na ọgate ga-anụ so but no say ha differentiate le no bụ onye nye mụrụ ha no the same equal right ha bụ ụmụ ya njikọ m nwere be that woman nwere na ebe weliri ọkọ wonige ọkpara bịara sị atamanwe ogodo ha gbali je ga atọba ọhọ nke ha so ọkpara mgbe so atamanwe ogodo na atọ ọhọ dotọrọ nke gị mee atamanwe ogodo yenye tọrọ nke ha na mba akiri ndị ga na-agọ ya ma agha na-achanụ gị ire mgbe atamanwe ogodo ga na-agọ ya ya ma agha na-achanụ ya ire n'ụlọ lile bụ ụmụ ya mgbe kamera eji handful efi so gefetere ebe n'ebe anfu na tribal war bịara da ya ba ya mba na mba danfo obi ike keteke na ya na-ekpọtọba ọbịa ofe eseye ugbo na ofe eseye iyi esa ebe idoman face rien ma bụ one day ya shedela ya idoma na ugbolo hek bata hele kama so bona me he gbukpo ndamala so we okete ga eji mege me ayanfo be ede be nwere me hiru ha nwere ezugu be gbali jekwude ihe eji eme omenala ya bụ mgbe oke ngwu na ifuru a na-egbu ma ọ bụrụ mmadụ nwụrụ eji akwa ha nọrọ ya ebido ndị mfube ya aba mbụba ya ndị kpara ike ji aba mbụba ya n'ụgbọ dagade onye mfuju ka ya mfuga na-abịa ka ọha gị isi ole ha ji ekpelete o nwere onye ekpọta egburu dee na oke ngwu mgbe nwa m mụrụ ya abama mbụba ya so na nfube ọbịa n'ife ya na ọchụkwa na ibobo ọgwụ ovu achụsa manda amala ha gbalari o mete bamalas na ihe mere na ebe ọ bụ ihe fọ na ezugo ezu n'ọnụ ya n'ọra bụ eji agọ bụrụ mekpụrụ omenala be ha emere omenala mekpo ha eji efere ndị mmadụ efujere mgbe je dị saịdị ịdọma n'ahịa ndọnụ fesi ndị ugbolo onye ofufe ezi ndị ugbolo abụghị mmadụ na ọ bụ ihe mfu ha fere that ancestors nke ha fere ikike ha nwere then adaka utobo belege n'ege ka anyị ga-evuga egbe ma ha ejigo ma ha ejigo nye bete ebe iweta egbe gbakpa ya na chụkọ gị nọ nata gị gbọta gbabọn owojugbo mmepụta ebe asị na amala abụmakwago mmadụ na alụlụ ha ya nọ abụ ndọma ya mee mfe na ya ndị ugbolo na-asị amala bụ amala ama ya mgbe dị history shitere n'ọbụ ike lụkọ na amala ọgụ n'ọchị ahụ igbe egbe n'ịgbagote gị adaka ma daka chụja gị na ọ narị gị egbe ọtagbaba ọnụ ochigbo oge besi ka amala na-abụ ụha n'ụba amala ama ya mgbe olokwu nfushi ya bịa. Hi guys. Have you heard about G-Mass Farm babies? The washable baby diaper. This economy, guys. You need to come and hear this good news from me. This is one of the best baby diaper that you can use in this economy now. With the way this economy carry us, they go front and back end. Just come and test it and thank me later. It's for our babies, our newborn babies. Those babies where they piss, they say, if they hear, shh. You can be like saying a tap, they run. You know those are picking the people bed. Come and try this and thank me later. It is very smooth. It's washable diaper. You don't need to say that, I don't want to stain my hands. I don't have to wash my baby. For waiting, come try them. It's washable. Like when you wash it and dry it, it soaks the wee, but it doesn't leak. That's good news. Very comfortable and smooth. And it's encouraged to use during the day and during the night. Like, do not say I did not tell you. This is one of the best for now. Yes, tested and trusted. You can buy it for your children. If you have 5 children that are on the bed, imagine coming to visit somebody that will work for children. You don't pay that person out because your children they will. They are ready to supply anywhere for this country, anywhere, nationwide.
always available, no matter the quantity you want. If 100 pieces, 1 million pieces, 1,000, they get come and try and thank me later. Their number is on the screen there. You can chat us on the WhatsApp there. You can DM, send us a message and tell us you want the quantity you want. For the babies, no matter the size of your baby, if you are picking get big bumbo or the small one, you go size them. Okay. Gede ndị a na amala na shikitere abịa na ebe anyị. Ndị amala na shikitere ha na ha na-eme eshim gede. Ndị aka ndị na-abịa nso gị na na-eme eshim. Na amala ọba bụ na amala na bush. Umundu bụ na amala na bush. Ezulo bụ Ezulo Egazi na amala na behesh. Inyi na amala na atọrịrị all the same ọhọ nana na ọ bụ eke ọkụkọ dara okwu isi ọkụ ọkụkọ yiri ada n'okwu bụ na onye shiri oru ndị Inyi ma etobe ọhọ that Egazi mgbe hefor amala ga-abụ etọkọ n'ọhọ ha mfe ọbụ mbọ onye isi nọrọ ya na data amala a na-eke amụzụ ifeama gbalịrị m ọja nata ọhọ ndị be gbalịrị m ọja nata ọhọ onye isi hen be ndị Inyi ya gboro ọkụkọ iri atọ ọhụ ga-eweji onye ka ya anaghị eke ọkụkọ sebrie bụ mmere eke ọkụkọ enye abịa eke ọkụkọ ga-ezu ege ime ihe ndị ọdụ pọsa anaghị eke ọkụkọ na aka ọkụkọ lako na onye mfujoko ji ekpo ara na eke ọkụkọ ezu ege ezu dị mba aja gwa ma afọ ọgwụ ọsọ atabiri bosa no ha na fbenda boria bosa ne ye wote zue ye dara okwu he ga de ga toita no ho he la de rizikoba biena be bosa ne ye nje wote zo ekoko odugu njigije wochi mo ne woto ho eba ike fela bosa ne emekoge ne ana aguma ne kegbomi bosia si ane ebe gunu wuliro ekoko ochoro ne anye wuliro ho nada na gba unu ya gbaye uto ho ni han ko gu ne ko ko mo khaju ne han egu no ho be helat ola tader ya gisiburu baka si ne medogoy no mgbe ha je uto ho khabur ne ha nya bia o he ga fudogoy je medo obna ha je bo hon fe bo hebe mo le ha je mere ke ha me ha mere ke ha bo pu gad me be ke amala ngor ba je je zme ne oni shi bo ka amala hu baka so ina dara okwu mgbe nkwe gị jikwu jee mmegị si ma ha jeri jeja eweta ọhọ nke ha abịa ka ọgụ behe lata adịrị shi hom lachime ezikwe ya sị na ọ bụrụ na ji anaghị eme na ha ga-abụ nwa ọba ha sị na ya anaghị eme behe ha gbalịrị na amala egbalir na Egazi wuru ha ja na anda elugweski an fubomo shiriada menke amala ọba no mondo bune ndo ọba biara ya yo amala aya eha mgbe ya lukatara ndo ba lukatara ma amala dikaya be ike gwuru ọba ị ga-echi moshana na so na atụ ya n'iru n'ike agwụtọ bagwe ha so n'imele n'ike agwụ ọba mfụba ọba gachukwu hel bịa mala siga n'ihe bịa na esorokwu nwa nwunye na mgbe ọdọ mfụ n'oge abụgo na isorokwu nwa nwunye na ije mba na ọbụ ije mba n'ifu dịga eme enya na ọnọ ọ bụrụ na ibe onye ọba mfụ mgbe onye amala alara ga na ndị ọba jije bụ ha jiri dite nwe mụtara na ọba bụ na ha bịa mala ha soro okwu nwa nwunye oke nwa nwunye bịa ha soro okwu oke nwa nwunye mfụ bịa ihe na-efodo mkpa ya ji akpa na mala ha akpa si na ọbụzụ mgbe ndị ọba jeri bịara na mala ji dite ndị eji ya alụ ịnụ ha ọgụ na ndị ha enye chọjere ndị ovoko be orubetere mgbe amala gejoko bụ ụfọdụ na asị n'otu dụkwa mbe n'ebe ebe ezim n'otu dị mgbe ma ha jere
ja wota otu na he ja nwuta na me for mbom mi on di we na wo to dele mere vu bali giji alfu he de o kere mbom be jugberele elegada anagada mbom be bidoru butere anajeli utegbura na je kwego ndo be ndo amala ndo zo vuko zo ya mara nya be ro ni milikeli ye nya se ni hanu kwa go shara ndana be na ni mehesa ha so makwa ndo na ya muru mbe se ejuko ja wototo be ha so makwa ndo ji da wodoto nizim be mbodo na akondis mon is morot so be he na wototo mfu megbran be no jede raya ha fuza no ba be ndo ovokonf ụfọdụ nke na-egbunu ndị ovoko na-egbunu ndị ọha okpu ya bụ onye na-egbunu ha okpa ya na-emere anya na-ewute ndị amala be ewere ofuchi nọ oge na ọbụka ekpete ndị ovoko ekpete ndị heka be ewere ofuchi n'ọnụ so ovoko n'ihe ka ga-ejila ya na ahịa egazi adaga mma isi ejigbo nkata na ihe alakọghị be ndị ovoko so ya mo de gaza bia mane mbe na yala yana to hala be ni fun egbo opugbu ko mere so ovoko ni he ko na ejile ya o na aye gaza daga man ise jiwo nkata ni hala ko go inoma be ndo ovoko mere woro balare be ndo ba yo mara so fago bi hen amala kasi no jido membe benen fujera ya kurumen ihe a ga-eji differentiate amala obaneke gas one spelling ela na nke amala bụ double ela na nke ndị ọba na ha ewechie ela na ma he me ya ma enya ma ọbụla abele exactly amala gas so na ha bụ god ya bụ ndị shinu ya na ndị na amalachi mana amala n'unwere afọ alile ewa na ga-echete ata ofigala ọmụlejeko m mbọm na amamọm ndị mara ndị iche mana abịa na ndị ọba na ụmụndụ ndị nyina n'ụmụ mere mmemme na ya na-abịa dịka na-akatakpa anyị n'afọ na ndị nyi na-abịa mana ndị na-eme exact time anyị na-eme bụ n'ụfụ kwụrụ n'ụzọ ndị mfugo eru edogo ọba mfu na-eme the day anyị na-eme ihe akatakpado ha na-eme ha ga-emeghe manfu anyị na-eme na ha nwere problem bụ ihe ụmụndụ maka na asụcha ọba anaghị ebe amala damdam na ọ bụ ihe mfugo mere eboro ha na ha asịrị nda bụ ya ụgadịga ya na-asị na ọbịa bụ ji mara ha na ọ bụ ya amala na ọ bụ na anyị na ha ebu na umgbe mo ne fa na he gbadu ni tradition everything custom hen we makwara nu na he mar batara we ay meru mi na ni ha bia mi na bai bu mi na le be ni so do na mala do bu so do be mane abia na mala ni ma no bu nu be na evuze bido ye bu me magino kpatare e gbasara ordinal mo bi ri ihe jofo mo ba kata kwa mo be ni ihe kpatara ọ bụ na amala na-evu ụzọ na bụ na amala mekporo n'ịmara na ọ bụ echichi dulede m na jikọtara ọnụ si amala eze ya bụ ama ụzọ eze so na onye na-efe a na-eme n'obodo ọ bụ eze mfu n'akata a na-anọ na enachi ihe na-efe imeko ma ivu akataga ọfrika kpọnọbasị na ọ bụ igwe kama bụ ya bụ n'ọgarị mgbe mbụ na ọ bụ ha bụ founder omenala ya kpatara omenala mfu ọdọdọrị omenala mfu bịa bụ ka jiri jee ewi nụnụ ahịa ya ji ewi nụnụ wọ oge ahịa mbọ mfu ọ bụ ha ego kpọ ọhọ nkịtị gbaliko na data ancestor esoro ha maka na ha bụ ndị ọ bụ ha ji anya mgbe na emeri bụ ejiri iche ha eze mgbe afọ gaba na chi ndị nle nọ n'igbere ban ha na-eme ha bụ hero mgbe na-efe ejele mba na-efe efes lọg na ndị ọmụdakadakọ na mba na-efe an ga-efe ha ka ya n'ọdụ gị ha na-asa Israel na
ndubolo bu igbuku beka bet na dare dige ne fe gade ba na gejoki yana na Amala ka hobu na ne gbalog na jeri ma heje kuna la ga jeri an ge woto yinif ma ya bịara Amala na na gide ihe nfọ bụ onye na-ememe na n'otu na nsọ site mgbe ndị shi erute nwụcha. Okay. Ima na ban fugo ne itani ofigala dir amozu nwa ya. No dre lachi daz ne ichi amame fugo ne ọ na-ekpo atrent. Ni lewe ma na nwunye fakọta ngwongwe. Botukwuru almond honor uroji so alisam no boji ne ano no ne itani ofigala edi ihe nwa ya ma na ayirila rebe ma na aga ilako be na ya ma nfa na ilako be na ya ne ya na etuno na ya nwere ọhọ me na ya nwere nsọ ala n'ụlọ ụlọ ichama ala ichama na ike ya gwalụ ma ọhọ nsọ ala mfudu be na ya be ya ji lakon ma ọhọ mfudu na na aje wute eshi na ichama be ya ala ya were ewe la n'obu ọdịnala nna ya mfudu nwunye na ga na-eso na nwunye like na Amalla Egazi ichi nwere ka nnukwu nsọ ibi nwere ka na-eme were style ma ọ bụ mara mani maga manya aja ya ka nera ivuko meri ọ bụ nsọ ịgwa nwunye onye na okwu efu dịga n'oge dọkwa anyị mụrụ ele n'oge enweghị mgbe ọdụ niile ike ha na nwunye onye n'ihi anyị ebe na-anụ onye mgbe ọzọ ijoko na nwere ihe ivu n'obu n'ọbụ eme jigilere ezigbo nwaanyị iwere ji ya evuru ụzọ iwekogo nwe ji evu ụzọ jigilere jig na-ala gị lụtara ezigbo nwaanyị dọị ifunana iwe mere ji nfi kere ha na akọva ama iwu nfu ya ejighị maka na iwe mere ji ya wee mere leta hed so ọ bụrụ na iwe afọ na nwa jie na ememe shire na egbe mme alaghaghị egbugo mmemme onye na onwe ejikwa isefa ya ka na ọha ihe o mere ga na-agụsị ọha ihe ọ mejuzi eme ihe ọm anyị ga chetara eme ha ya mana mgbe na-akọwa pis ne olori njọ mebụ na-abụ onye idoma nke ọha bọchiwe onye idoma village idoma oshi bemgave megnisi evildimenisi na-eme a na-aka akọ oge abụ mgbe ihe na-eji frequent nwere ike ga-abụ echi ma nwana echi ncheta ọmụme onye mgbe village mfe data ụmụanụ shi anyị cheta ememe beta ọ bụ itavon ukpa ndị onye ukpa itavon gboshi so but the particular clan goshi na eve ememe n'isi that nwunye Uheboshi big data of Igala nwata of Igala ya bịa na-ekene ihe na-abụ ụmụ eze Amala nwe atanfo latarna amụta egari mụta nachi so called ọkpara ụmụ ọkpara na umekpa so ụmụ eze mfu a na-eko ha na-eko nwe bụ igosi na ha chi na nne nna ya bụ eze ofigala eze ndị be anyị mgbe ọdọ eze baneke n'ọbụ ya taa mgbe asụsụ ịgara ma anyị na-eke wetara agọba eze enachi ejikwa m ohere na ayọ na eze istoke na ememme anyị na-akwado ya bụ mmemme bụ maka iri ji Umenachi Ancient Kingdom Amalla Egazi na-abịa na 25th of October ya bụ next Saturday ma ya bụ iri ji bụ anyị na-fulfill the mind of God and our tradition because nọ na-eme
ma anyị dị n'otu ọ na-eme ma anyị rie na afere na so na eji m ohere na-asị ụmụ amala mgbe ha nọrọ ụmụ omenachi mgbe ha nọrọ home and abroad ebịa ma ebe afụma ka esi eri ji ebịa ma ebe afụma ka esi eme omenala maka na ịmụ nwaanyị dị iche iche na-afụta ihe nlele anyị ji akwado maka omenala na-afụta dade ukwu na ibe ya abịa ọ bụ ya anyị na-arịọ ọ bụ mee chukwu mee onubulu lele emenefu na anọghị n'ụwa na ha le na-achọ ma ha le bịa mee chukwu mee ma anyị fụma ihe gosiri na anyị bụ ndị ha na-asị na anyị bụ ndị na-aga n'iru na anyị ji were na-akpọkọ ukwu na ibe wherever you are from all walks of life, you are dearly invited on that 25th of October, Saturday. We will be able to witness our culture and our tradition. Igbo onye Ugbolo, Igbo onye Amala, Igbo onye Obollo-Afor, Igbo onye Obollo. Mbere officially within Udenu and beyond, na anyị na-asị bịa, na anyị na-anabata ọha nle. No be anyị na-eme anyị ji egosi ọdịnala dị be anyị, anyị ji ejikọta onwe anyị on is going to be a very great day on Saturday, and all and sundry are invited. Hi guys. Have you heard about Dreamers Farm Babies? The washable baby diaper. Yeah, this economy, guys. You need to come and hear this good news from me. This is one of the best baby diaper that you can use in this economy now. With the way this economy carry us, they go front and back end. Just come and test it and thank me later. It's for our babies, our newborn babies. Those babies where they piss, they say, if they hear, shh, you go play a tap, they run. You know those are picking the people bed. Come and try this and thank me later. It is very smooth. It's washable diaper. You don't need to say that, I don't want to stain my hands. I don't have to wash my baby. For waiting, come try them. It's washable, like when you wash it and dry it. It soaks the wheel, but it doesn't leak. That's good news. Very comfortable and smooth. And it's encouraged to use during the day and during the night. Like, do not say I did not tell you. No talk, sir, I no give you this good news. But wait, I will still show you how to use it. Let's go there. This is one of the best for now. Yes, tested and trusted. You can buy it for your children. If you have 5 children that will on the bed, imagine coming to visit somebody that will work for children. You don't pay that person out because of children, they will. Some of them, they don't even get pity. They don't even pity the bed. They are ready to supply anywhere for this country. Anywhere, nationwide. Always available. No matter the quantity you want. If 100 pieces, 1 million pieces, 1,000, they get down. Come and try and thank me later. Their number is on the screen there. You can chat us on the WhatsApp there. You can DM. Send us a message and tell us you want the quantity you want. For the babies, no matter the size of your baby, if you're picking a get big bum or the small one, you go size them.